Ihe ndị Igbo na-asọ m, asụsụ Igbo na-asọ m, ọdịnala Igbo na-asọ m. Igbo bụ Igbo, ekenekwa m unu. Igbo ndị mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu. Ụmụ Igbo niile, ụmụ Igbo bụ Igbo, ụmụ Igbo na-eme Igbo, ekene m unu n'ebe ọbụla unu nọ. Ejikwa m olu ọma wee bịa taa wee na-ekele unu niile o. Ekene m chi okike anyị, kelekwa chi anyị niile dị iche iche. Ekene m chi tata bụ chi Afọ, ekene m ndị oke afọ niile, ndị mgbaafọ niile. Asị m nke onye na-eme dị mma ya gaziere ya, nke onye chiri ya zere. Aha m bụ eze nwaanyị Ogechi Ọpụrụ Iche. Abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ, mmiri nakwa ihe niile dịka chi si wee kee ya were na-azọ ndụ. Ọ bụrụ na tata bụ izizi gị sonyere anyị, asị gị ka anyị gaba n'iru. Ọ bụkwa na ịdị mbụ wee na-esonyere anyị, asị gị ka anyị gabakwa n'iru. N'ụbọchị taa eji m nkụzi wee bịa. Nkụzi nji maka ya wee bịa bụ maka ndị ụzọ ha na-akpọchi, ndị ihe ha na-eme na-anaghị aga aga, ndị nọ na mpaghara mba ụwa dị iche iche mana ha abụ Igbo. Bịanụ m nso ka m tụpe iru na azụ, n'ihi na esi m oru. Mgbe ụfọdụ ihe na-eme anyị bụ na anyị amaghachi anyị. Igbo si onye butere chi ụzọ gbagbuo onwe ya n'ọsọ. Ya mere ọ bụrụ na ị mabeghị chi gị, were ọsọ were ije gaa chọọ chi gị, chọọ mmụọ nọtara gị ụwa ka gị na ya na-abụdị na mma, ka ọnọdụ ụwa dịrị gị na mma, maka na ọchị bụ ụzọ. Ka anyị gabakwanụ n'iru. Gị onye na-azụ ahịa bụ na afọ ị na-azụ ọ naghị aga, ihe ọbụla ị na-eme anaghị aga. N'ụbọchị taa bịa m nso na ihe a m ji n'aka dịka nwa afọ Igbo bụ ịma ihe ọ bụ. Afa ihe a m ji n'aka bụ ose ọjị. Ose ọjị a nwere ihe dị iche iche ọ na-arụ na ndụ mmadụ. Ọ na-arụ na mmụọ, na-arụkwa na mpụta ife. Na nke mmụọ onye ka m ma akụzi tata. Ị ma na ose ọjị a nwere ikikere imeghe ụzọ mechiri emechi. Ose ọjị a nwekwara ikikere ịchụpụ ya bụ ajọ mmụọ nke na-adịghị, nke batara abata na ndụ gị, ma nke iji aka gị wetara onwe gị, ma nke mmadụ wetara na ndụ gị. Ka ị ga-esi wee mee ka o nwee ike ịrụrụ gị ọrụ dị ụna. Iweta ose ọjọọ site n'azụ wee mepee ya. Gị onye na-ene m anya, gee m ntị nke ọma. Isite n'azụ mepee ose ọjọọ, esikwana n'ihu wee mepee ya. Ọ bụrụ na isite n'ihu wee mepee ya, ọ gaghị enwekwa ihe ndị bekee kpọrọ magical power. N'azụ ka ị ga-esi wee mepee ya ka o nwee ike ịrụrụ gị ọrụ a ị chọrọ iji ya wee rụọ. Ọ bụrụ na isite n'azụ wee mepee ose ọjọọ, icheta mkpụrụ ise a wụnye n'aka nne gị. N'ime mkpụrụ ise ahụ, i were mkpụrụ isii wụnye n'ọnụ gị, ote ofu mkpụrụ wee site n'ụkwụ gị wee na-akụchasị ihe niile na-ekpochiri gị ụzọ, ka ị na-akpọkwu chi gị, na-akpọkwu mmụọ gị, na-akpọkwu mmụọ nwekwa gị, si ya na tata na gị nwa bụ onye dị ona, na ị na-ewechapụ ihe niile na-ekochiri gị ụzọ, ihe niile na-eme na ihe ị na-eme anaghị aga, nke sitere n'aka nwoke, nke sitere n'aka nwaanyị, nke sitere n'aka nke gị nwa, na taa ka ị na-ewechapụ ya. Ọ bụrụgodu na ihe iji anya gị na-abụ wee nete na ị na-ekochapụ, i were ose ọjọọ wee tụọ n'anya gị na-abụ. Ọ bụrụ na nke iji ọnụ gị wee kwute, i were ose ọjọọ metụ n'ọnụ gị na ị na-ekochapụ ya. Ka ị nụtara na ntị, ikochapụ ya. Nke ị ratara na di, ikochapụ ya. Ọ na-anụ ka nsị wee na-ekwu ya. Imesịa ihe ndị a niile, ekochacha ya ka arụ gị niile ha. I were ose ọjọọ, ekwekwana ka ọ tapụ gị n'aka. Ọ bụrụ na ọ dapụ gị n'aka, werekwa ọzọ, atụtụkwana nke ahụ dapụrụ gị n'aka. I were ose ọjọọ iwe kuwe kochachacha arụ gị niile. Ị bịa sitezie n'aka ekpe gị, ya bụ your left hand, wee werezie ya site gaa n'azụ gị. Otu a na-eme kịta ugboro ịnọ ka ị ga-eme ya. Ya bụ nko ha. Esikwana n'aka nne gị wee gaa n'azụ isi gị, mba, nke a bụ mmachi. Ọ bụrụ na imesie anya site n'aka ekpe gị aga n'onu gị ugboro ịnọ, i werezie ose ọjọọ ahụ tinye n'aka ekpe gị, wee werezie ose ọjọọ ahụ tụfuo. Ka ị na-eme nke a kwa ụbọchị, nwanne m, ị ga-afụ ihe dị iche. Nke ahụ ịkpụzi n'ọnụ, ị ga-eji ya wee kụzie okwu. Ka ị na-ata ya ka ị na-ekwu okwu, ihe niile na-akpọchiri m ụzọ, ọ bụrụ ihe m kwutere n'ọnụ, bụrụ ihe mmadụ kwutere n'ọnụ, bụrụ abụmọnụ nwoke, bụrụ abụmọnụ nwaanyị, na tata na m na-ekwuhapụ ya, na m na-abụchapụ ya, na-ekwusasị okwu ọjọọ ekwuru n'isi m nke na-ere ire na ndụ m. Ikwụsị okwu a, i were ose ọjọọ abụọ n'elu ugboro ịnọ. Ịbụọ ya n'elu ugboro ịnọ. Ka ị na-eme nke a kwa ụbọchị, ị ga na-afụ ihe dị iche n'ime ndụ gị. Eziokwu ka m na-agwa gị. Ihe m nọ n'ime ya bụ a na-ekwu ekwu, a na-eme eme, mana ka ị na-emekwu ya o, aka gị dịrịkwa ọcha. Bụrụkwa ije machie ụzọ nke mmadụ, ịchọ ka nke gị meghee, ọ naghị emekwa eme. Maka na ọfọ na ogwu ka ide na-eji awa ala. Jirikwa ọfọ, jirikwa ogwu ma ị na-eme nke a. Ka ị na-emekwana ya kwa ụbọchị ije ahịa bata, kochapụ ụra akụ, maka o nwere ike nri n'ọnụ. Ọ bụrụ na ihe mgbachu dị n'ime ya, o nwere ike onye gị na ya nọkọrọ na moto, onye mgbachu adịrị n'ime ya, ọ na-ajụcha gị arụ. Ọnya mere ọ ga-abụ ịbata, ịchụchapụcha ụra akwụ mmụọ, ịsa arụ ka ịdị ọcha nke ime mmụọ. Ịpụtakwa n'ụra n'ụtụ, imekwa anya, ikpe ekpere gbasara ụbọchị gị. Ị ga-afụ ka ụbọchị gị ga na-adị. Ekenekwa m unu ụmụnne m. Ọ bụ na nkụzi m masịrị unu, sonyere na anyị na Facebook peji anyị bụ Eze Nwaanyị Ọpụrụ Iche, maọbụ na unu laikiri peji anyị.
unu ga na-ashịakwara ya ndị mmadụ dịka ọ masịrị anyị ka unu na-ashịara ya ndị mmadụ ka ha na-aghọta, maka na o kwesịrị ka anyị na-eme Igbo maka na nke anyị bụ nke anyị. Ekenekwa m unu ụmụnne m, cheta na aha m Ụka bụ Eze Nwaanyị. Ogechi ọ pụrụ iche. Ọ bụrụ na nkụzi anyị na-enwe ka o si wee gbagwoju oge anya, ma ọ bụ na enwere ihe ị chọrọ ịjụ, kpọtụrụ anyị n'akara nke anyị depụtara na ihe onyonyo a. Ekenekwa m unu, ka emesịa nụ.